otu okpukperechi ọbụla bụ ịkụziri ma gbaziere ndị na-eso ụzọ ya ịkwụba aka ọtọ na ibi ndụ ziri ezi. Etu o si na dị, ọ bụghị ihe akị ilu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ, n'ihi na ọ bụghị etu ihe kwesịrị ịdị n'obodo anyị, bụ nke a kpọpụtara na ọ bụ obodo kachasị nwee okpukperechi dị ukwuu na ụlọ ụka dị iche iche n'ụwa niile gbaa gburugburu. Ezinụzọ niile nke dị n'ala anyị nwere otu ụlọ ụka Kraịst, nke Alakụba maọbụ nke okpukperechi ndị ọzọ. N'ihi nke a, mmadụ adaghị iwu ikwu na ọ kwesịrị ịbụ obodo jupụtara n'egwu nke Chukwu, nke ndị bi n'ime ya na-akwụba aka ọtọ ma bụrụ ọdịmma ndị agbata obi ha n'obi, mana otu abụghị n'ezi. A ka na-ekwu na ọkụkọ bụ nsị n'ụkwụ, o wekwara ọnụ na-atụrụ atụrụ. Dịka ọnụọgụ ụlọ ụka na ndị ndu ha na-agbawanye, mpụ na arụ na-amụbanyekwa n'ikem n'ikem. Mgbasasị ụlọ ụka ndị agasị bụ nke kwesịrị ibenata mpụ na ohi, mana o nweghị ndịiche ọbụla hụrụ anya, ka ọkammụta isi na ụka mara anyị aka ọjọọ n'ahụ. Ajụjụ wee bụrụ, ọ bụ na nwa Mgbeke amaghị akpụ isi ka ọ bụ na agụba adịghị nkọ? Mụ na ndị ọbịa m taa ga-eleba anya na ya bụ okwu, maka na Okeke nwaanyị dị ntị njọ. Ehihie ọma ndị ọma nji enwe ọnụ. Ọ bụ n'oge mmemme Okwuakpunonu ụlọọrụ NTA ka anyị wuchikwara ọzọ ugbu a. Ọ ka bụkwa m onye nke gị, Dominica Ogechukwu Ọnya, wee na-asị gị kwudebekwa nso ka isi emebu na mbụ. Ndị mụ na ha na ebe a itinye ọnụ n'Okwuakpunonu nke taa bụ n'aka ekpe m bụ Maazị Osita Ọzụụwa. Maazị Osita Ọzụụwa bụ onye mbipụta akwụkwọ, ọ bụkwa onye ndu otu ụka n'ala anyị. Maazị Osita, biko kene ọhaneze. Ọhaneze, daalụ n'oru. N'aka nri m bụ Oriakụ Nnenna Eze Nwata. Oriakụ Nnenna Eze Nwata bụ onye ọrụ nchekwaba. Oriakụ Eze Nwata, biko kene ọhaneze. Ọhaneze, anyị ekene. Ka m bido n'ebe ị nọ, Maazị Osita, n'ihi na ọ bụ gị nọ n'ihe a na-ekwu maka ya ugbu a. Gịnị kpatara anyị ji nwee ọtụtụ ụlọ okpukperechi n'ala anyị taa? Onye nhazi, ekene ndị. Ndewo. Obi dị m ụtọ na anyị nwere ohere a ịrụtụ aka n'isiokwu anyị tata. N'ezie, ebe a na-ekpere Chineke bara ụba n'ihi otu ụbọchị si wee dowe isi. Ile anya ịfụ na arụ dị n'obodo mere ọdịzi aka ga-asị na enweghịzi egwu Chineke. Ya mere eji na-agba mbọ ndị ozi nzukọ dị iche n'iche n'ebe a na-ekpere Chineke na-agbasa ozi ọma, wee na-etinye anya wee sị ka ihe a ga-eme ka arụ dị n'obodo wee benata. So ọnya mere o ji wee dị ka a ga-asị na ụka ụlọ ụka dị ebe niile, ụzọ niile ị na-afụ ya. Eziokwu, site na otu ihe si wee dị ka eji wee nwee ya. Ka ọ hagodi m otu a. Ndewo Maazị Ọzụụwa. Ka nkwa na nke gị, Oriakụ Nnenna Eze Nwata. Ụdị ụka ole ka ọ dị gị ka ewere n'ala anyị taa? Mma sị na ụka enwere n'ala anyị erika kịta. Amarọ m ọnụọgụ erika, ọ bụrụ ihe a ga-akpọwa, mana anyị nwere nke ama ọfụma dịka Catholic, Anglican, Pentecostal, mana n'ime ihe ndị a niile ụlọ ụka ka na-apụtakwa nke anyị na-amarọ. Ndewo Oriakụ Eze Nwata. Ka m bịakwa na nke gị ọzọ, Maazị Ọzụụwa. Ọtụtụ ndị mmadụ kwenyere na eji ụka akpa ego. Ụfọdụ kwenyekwara na ọ bụghị ọrụ ịchọ mkpụrụ obi ka ha nọ, kama na ọ bụ
ịchọ ụzọ a ga-esi wee kpata ego a ga-etinye n'akpa na ọ bụ ya mere eji eguzobe ụka aghara aghara. Ị kwenyere na nke a? Ekwenyechaara m, maka na eziokwu enwere ndị bụ ndị guzoro ọgbakọ ha ka ha wee kpaa ego. Enwere ndị nọkwa n'ime ya ji egwu Chineke wee na-arụ ya bụ ọrụ. Ya mere m gaghị amasị nọ maka ka ha wee weta ego ka ụka ji wee baa ụba. Oriakụ Eze Nwata, o nwere ihe i were ịgbakwunyere n'ihe Maazị Ọzọụwa kwuru? Ihe m ga-etinye n'ime ya bụ na enwere ndị Chukwu kpọ, nwee ndị kpọrọ onwe ha. Onye a mere o ji nwee dị ka ịbịa n'ụka ka ụfọdụ nwere ike abịa ebe a sị na nke a bụ nke ezigbo ya, na ya jere ebe ọ dị mma, ma ọ nke anụnwa na ya aghọtaghọ. Mana o nwere ihe pụtara ihe eji amara ndị chi kpọrọ oku a na ndị na-eme nke a iji wee foju akpa ha? Ndị be anyị sị na ahịa ọma na-ele onwe ya. Onye Chineke kpọrọ anaghị eji eyo enene ihe agba n'aka. Onye aka m ga-ekwu, onye Chineke kpọrọ, onye ozi Chineke bata ya bụrụgodi na imerime mmadụ juru na enwere ọtụtụ ndị ozi Chineke n'ebe ahụ. Onye ahụ Chineke kpọrọ pụta, ị ga-ama na onye Chineke kpọrọ. Ya bụ na ebumnuche gị, kedu ihe ọ dị gị ka onye kpatara eji wee na-eguzobe ụka aghara aghara? Asị m kwue, ma sị na ihe eji wee guzobe ụka ji abawanye ka o si abawanye n'oge dịka ugbu a bụ na ụfọdụ ndị adịghị achọ ka ha nọrọ n'okpuru n'ihi oke ọchịchọ. Like dịka abịa na Pentecostal churches, ị ga-afụ na ụfọdụ anaghị enwe ndidi isoro n'ihe a na-eme. Onye ọbụla ga-achọ ka ya bụrụ onye isi, ka a na-anụ aha ya n'obodo, ka ọ bụrụ onye nwa na-ebukọta akụ na ụba na-abata n'ime ụlọ nzukọ. Mana ọ bụghị ya nwa ka Chineke ji wee kpọọ ha. Enwe ihe Chukwu ji kpọọ ha. Ọ kpọọ ha ka ha na-atụta mkpụrụ obi, ka ha na-eme ka obodo anyị na-adị mma, ka a na-ekwu okwu banyere Kraịst. Mana ndị ahụ bụ ndị ji aka ha fọkpunye onwe ha na-abụghị na Chineke kpọrọ ha, bụ ha banye eme nke ahụ iji gosi na ọ bụghị Chukwu kpọrọ ha, na ha kpọrọ onwe ha. Ndewo Oriakụ Eze Nwata, ikwu ka nke ọma. Maazị Osita Ọzọụwa, ọ dị m ka o nwere ihe ị chọrọ ịgbakwunyere ya? Ịma mgbe nwanne nwaanyị na-ekwu okwu, ọ sị na o nwere ndị ji aka ha kpọọ onwe ha. N'eziokwu, o nwere ndị kpọrọ onwe ha. Baịbụl anyị ji wee mere ka mkpozi ya n'oyibo constitution na chọọchị. O nwekwara ihe o kwuru maka onye akpọrọ. Ọ sị na ị ga-eji mkpụrụ onye ahụ wee mara ihe ọ bụ. Mgbe mmadụ pụtara, ọ bụ sọsọ ego na ihe nweta, ịrụ ụlọ, akụ na ụba, moto nke pụtara nke kachasị gara ọnụ, ego ya, ịfụ na onye ahụ nwere ebe ọzọ uche ya dị. Paul mgbe ọ na-ede akwụkwọ degara Timoti, 2 Timothy chapter 3 verse 6 or 7, ọ na-asị onye ọbụla ga-abụ nwa Chineke ya dịkwa njikere ịta ahụhụ. Na onye ọbụla ga-abụ nwa Chineke ga-ejikere ịta ahụhụ. Ọ na-asị Timoti, gị nekwa m anya otu ndụ m dị, na atara m ahụhụ, ha kwara m emu, ha gbara m n'azụ, ha gbara m izu azụ. Ihe niile ndị a ka ndị ahụ a na-akpọ ha, Chineke na-akpọ ha, enweghị ụdị akara. Okwu ọnụ ha niile bụ ihe ha ga-eme wee napụta mmadụ ego. Ka mere na-asị n'eziokwu ndị nke a, ha ji aka ha wee kpọọ ha. Mana onye ọbụla Chineke kpọrọ
o nwere ka ọ dị bụ na nwatakịrị mebi onye pastọ nọ n'okpuru nna ya ukwu ọ nọkọta ọsị nna ukwu si ya n'ebe obodo ị ga-eje ka a tụnye gị ebe a ka ije obodo ebe a jezie ozi ọma ọsị mba na m chọrọ ka m nọrọ n'obodo mepere emepe amachọọ nke ime obodo ịhụ na onye ahụ ana m asịkwa na onye ahụ ọ bụghị Chineke kpọrọ ya. Aka m nọkwa n'ebe nọ Maazị Ọzọụwa dịka onye ndu otu ụka Kraịst. Ndị ndu ndị ụka na-akụzikwa ma na-esi ngọ na nguzobe ụka a na-eguzobe aghara aghara bụ iji mezube ihe Chineke kwuru ma ọ bụ ihe edere n'akwụkwọ nsọ na ọ ga-adị ụta n'oge dị ụta. Ị kwenyere na nke a? M ga-asị gị m kwenyere nwe obere. N'ezie ọ sị na ebe a m gụkwara akwụkwọ Pọl dere ya Timoti, 2 Timoti, ọ sị gị na ya n'oge na mgbe ahụ na ihe mgbu ga-adakwasị ụmụ mmadụ. Perilous times will come. Na mgbe ọ bịara ndị mmadụ, ọ sị na ụdị agwa dị iche iche, ọ sị na ụmụ mmadụ ga na-abụzi ndị ga-ahụ onwe ha n'anya na-ada ahụ ndị agbata obi ha n'anya. Ndị mmadụ ga na-abụzi sọsọ onwe ka ha ma ha amaghọzi maka ụmụ nwanne, ha amaghọzi maka onye ọzọ. Na ha ga-abụ ndị ga na-agba ibe ha n'azụ. Ọkwa bọsị a ka anyị na ha ahụ n'oyoyo ndị gara Abuja, ndị si Niger Delta gaa Abuja, ha wee kụba ọkpọ ebe ahụ na-akụ ọkpọ. Ige ntị ka m gere ntị na mgbe a na-akụ ofu onye wee sị na ọ dị ka onye nke a oso ha, na ọ dị ka ọ gbara oso na ndị na-agba anyị mgbe okpuru. Ọ ka ị ga-eji wee ghọta ụmụ ihe niile a bụ ihe mmezu akwụkwọ nsọ na ihe mgbu ga-adị. Ụka ga-aba ya kwa ma ndị mmadụ ihe ọ dịziri ụmụ mmadụ bụ ịmazi nke ha ga-eso. Onye fụọ nke ezigbo ịmara na ihe a bụ ezigbo ihe. Onweghị ihe nwanne nwaanyị sị na ihe agba n'aka na-adị eji igugbo anya ya. So ị ga-ama mgbe ị nọ na nke ezigbo ya. Ndewo Maazị Ọzọụwa. Ụmụ ibe anyị na-abịakwa, nọrọ apụkwana. Ndewo maka ịnọgide. Ọ ka bụkwa okwu akpụ n'ọnụ ụlọọrụ NTA ka anyị nọ. Isiokwu anyị na nke taa wee bụrụ nguzobe ụka aghara aghara n'ala anyị na mgbago n'elu nke ohi na arụ ka jisiri ike na-agbago. Ka ndị n'ebe ị nọ Oriakụ Eze Nwata, kedu etu nguzobe ụlọ ụka ndị a na-eguzobe ezinụzọ niile, kedu ka iche na o si emetụta ndị mmadụ n'obodo anyị? Ndewo. Ndewo. Mma sị na ka o si emetụta ndị mmadụ, ụka eguzobere aghara aghara n'obodo anyị bịara mee ụfọdụ amazi aka nri ha, ụfọdụ amazi aka ekpe ha. A sị na miracle na-eme ebe a, ha esi ebe a gbara gudugudu nwebanye ebe ahụ. A sị na ọ na-eme saịdị nke elu, ha nwụrụ gudugudu nwebanye saịdị ahụ, maka na onye ọbụla na-achọ ebe ọ ga-adịrị ya mma. Ọ na-eme ha amazi nke bụ eziokwu na nke bụ asị. Ikuru ọfụma, mana ka m nọkwa n'ebe ị nọ dịka onye ọrụ nchekwaba ịbụ, ama m na unu na-ahụ ihe dị iche iche n'ebe ọ gbasatara ohi na ama ma ọ sịpịa na ọ sị ya. Ọ dịghị ka ọ gbadata n'ugbu a ka ọ dịghị ka ọ ka na-arị elu n'agbanyeghị na ụlọ ụka jupụtara ebe niile? Mma sị na ihe na-ebe ka na-ebe. Ihe na-ebe ka na-ebe. Ịma na dịka mgbe ochie, mgbe ụka na-abịabe, ọ na-abụ mmadụ lụọ ala, mgbe ahụ asị alụsị egbuo ya. Mana
abịa gwa anyị maka Kraịst, na Kraịst na-agbanyeghị njọ ọbụla i mere, na ịbịakwute Kraịst na ọ ga-agbagharụ gị. Enwee bupụcha ngwongwo na ngwongwo ndị nna nna anyị ha ji na-eme ihe meghene ọkụgbu onye ahụ ozugbo, maka na anyị chọrọ isoro ezigbo ụzọ bụ ụzọ nke Kraịst. O wee bịa mee mpụ na aghụghọ na-abawanye. Ihe m ji si na ọ na-abawanye bụ na Chineke bụ onye obi ebere, onye obi ọmịiko. Ọ naghị egbu ọsịsọ, ọ na-eji nwayọọ na-adọ gị aka na ntị ka ọ mara na ị ga-echegharị. O sokwa mee mpụ na aghụghọ, maka na ụfọdụ ma ha sị gị o mechaa ya mee ya mechaa ka ya chegharịa. O nwezi ike ma ya echegharịna. Ndewo Oriakụ Eze Nwata, ịgbọrọ ihe ewu na-eri. Ndewo. Ka bịa na nke gị Maazị Ọzọụwa, ịnụla ihe nwanne anyị nwaanyị kwuru. Anyị dịka onye ndu otu ụka, ikwenyere na ọ bụ eziokwu, na ọ bụ n'ihi na Chineke dị obi ebere, ọ naghị egbu ngwa ngwa dịka arụsị si egbu. Ikwenyere na ọ bụ ya mere ndị mmadụ ji ebigharị aka na-eme etinye onwe ha na mpụ na arụ dị iche iche dị ugbu a. Ihe anyị ga-aghọta bụ na site na mgbe Chineke kere ụwa, mgbe Chineke kere Adam na Eve wee dowe ha n'ogige Garden of Eden, ha nọ ebe ahụ, ha na-enwe aṅụrị, na-enwe ọṅụ, ha na Chineke na-akpakọrịta. Mana mgbe ha tinyere aka n'ihe ọjọọ, obi Chineke pụọ ebe ha nọ. Bidokwa mgbe ahụ, ihe ọjọọ a na-etinyezi aka na-ekwu ka a na-ekwu. Ken egbuo nwanne ya nwoke, a na-asị na ogbe nwanne ya nwoke na-enweghị ihe o mere ya, na-abụghị na aja ọ chụrụ na Chineke nabatara nke ya, ọ nabataghị nke ya bụ Ken, ya egbuo nwanne ya nwoke. Isikwa ebe a na-agbagote, ịhụkwa ụmụ ihe arụ ndị ọzọ. Chineke enekata ya ma mgbe wee hapụ ha wee banye na ntaramahụhụ ha nọ narị afọ 4 na Ijipt. Mechakwa obi ebere Chineke mekwa o wee kpọpụta ha. Mana kpọpụta ha emeghị ka ha ka nọkwa n'ụzọ, ha hụkwara ihe ọma niile Chineke na-emere, obi ọma Chineke niile n'ebe ha nọ. Mana ihe nke a emetụghị ụfọdụ n'obi. Enwekwara ihe ndị ga n'azụ si ọ bụ na Moses, ọsọsọ Moses ka a na-anụ onu ya, ka mịa ka ha chịkwa nke ha. Ya bụ na mpụ na arụ a na-ekworo a niile ọ bụrụ ihe tata bidoro, o bidoghị tata, o bidoro site na mgbe Chineke so ị na-ege ntị, ị na-eso ya, ịfụ na ihe niile na-abawanye, a na-emezi, ị na-afụzi ka ụmụ ndị nwoke na-akwasa nwanne ha nwaanyị iko na-ezighị ezi. Ya mere Baịbụl ji ewepụtacha ma iwu ma ntaramahụhụ dị iche n'iche maka ndị a. Mana onwe ndị ekwensu kpọchiri obi ha. Onye mere ịga na Revelation na akwụkwọ ikpeazụ dị na Baịbụl, o nwere ebe ọ sị ije na ngwụcha vas, ọ sị ndị na-eme ihe, onye na-emezigbo ihe mere gawa, onye na-eme ajọ ihe mere gawa, na ikpe ga-adịzi. Ndewo Maazị Osita Ọzọụwa. Adịkwa m na nke gị ọzọ, Oriakụ Eze Nwata. Ị chere na ọ bụ agụụ enweghị ọrụ ka ọ bụ oke ọchịchọ bụ ya butere ụdịrị mpụ na ohi dị n'obodo taa? Ndewo. Enweghị ọrụ sokwa, maka na mmadụ nwee ọrụ onwe ego o ji egote ihe ọ na-eri. Enwe ndị gụchara akwụkwọ mana ha enweghị ọrụ ha na-arụ. Ọnyanwa so mee eji wee nwechee mpụ na aghụghọ dịcha. Ebe mmadụ gụchara akwụkwọ, ndị be ha azụọ ya, olu oge ọ ga-enete ha, onwezi ihe o ji enete ha. O mee ụfọdụ ha sị kama ya ga-anọrọ na-enere anya ka ya mee ihe ibi ya na-eme, ka ya wee soro na ndị a na-anụ afa ha.
masị gị na o so wee mee o ji wee na mpụ na agha o ji agbawa ya. Ndewo, Oriakụ Eze Nwata. Maazị Ọzọụwa, o nwere ihe i were ịgbakwunyere ya ka ị kwenyere n'ihe o kwuru? Ndewo onye nhazi. Ihe m na-achọ ịgwa gị bụ na eziokwu agụghị so, enweghị ọrụ so, mana ihe na-ebute ihe a bụ mmadụ enweghị afọ ojuju n'ihe o were. Ka m gwa gị eziokwu, mgbe izizi mgbe mụ nwa nọ na praịmarị skuul, anyị ma eji m ụkwụ aga akwụkwọ ụtụtụ niile. N'ezigbote ụtụtụ ekunigo m saa ahụ, buru akpa m dọkwasa n'isi. Ọ bụghịkwa ya mere isi m ji wee kwacha aka aka. Mana m ga-ebu akpa m n'isi wee jewe akwụkwọ. Anyị gbasaa n'ehihie anyị anata. Nwa obere ihe ahụ mama m ga-edowere m ma nna m ga-edowere m, nrie ya oju m afọ. Anyị fụta ofu afe ị nwere iji aga ụka bọsị ụka. Ịsụcha ya idobe ya, ịnatakwa bọsị nke ọzọ yifu ya dowe. Nwoke ọzọ rutekwa ya iri ya jee ụka. Erute n'ụlọ nwe ya na-akọ ibe ya ma nwe ya na-akọ ibe ọnụ. Mana afọ ejughị mere ụmụ mmadụ tata a na-etinyezi aka n'ihe ọjọọ. Onwe mgbe Chineke ji wee sị na onye ọbụla mmadụ niile dị n'ụwa ga-enwe ego ofu ụdị. Mba, aka niile ahụ, mkpịsị aka niile ahụ, o nwere ndị ka ibi ogologo. Nwoke gụrụ egwu si ịka m ogologo, ị ga-aka m mkpụmkpụ. Si e nwere ebe nke ọzọ bara uru, enwe nke ọzọ bara uru. Deme. Mana ndị mmadụ kwenyekwara na ọ bụ onye ji igu ka ewu na-eso. Ya bụ na ọha achọghị ịma ka isi wee kpata ego. Ihe ha chọrọ bụ ijirakwa ego. Nwanne m nwaanyị, ihe mere nke ahụ bụ na ọzi arụrụ ana dị n'obodo. Nwanne m nwaanyị mgbe ọ na-ekwu okwu, o nwere ka o si wee rụta aka si na mgbe ahụ na ịga na arụsị iduo isi, arụsị egbuo gị. M na-agwa gị maka taa ịgazi ha na-aga arụsị duo isi ma onweghị ihe na-eme ha. Onweghị ihe ga-eme ha maka na arụrụ ana onwezi obi ha kpochigo na ihe ha chọdebe bụ ka anụ aha ya. A na-anụ aha gị ebe ị na-eme gịnị? Ị ka ga-afụkwara ụmụaka. O nwere ndị nwere obi ga-eji wee baa uru na obodo. Ịfụ ha, ị ga-amakwa ha. Ndị ụmụaka ndị ahụ ha ka na-emekwa ọfụma. Ndewo Maazị Ọzọụwa. Oriakụ Eze Nwata, n'ihi na oge adịghịzi, onye ọrụ nchekwa ka ebu n'obodo anyị, kedu ka esi akwa onye ukwu wara n'ọnọdụ a? Banye na nkenke n'ihi na oge abụọzi nwanne anyị. N'ọnụ anyị nwa na-agbanikwa ike anyị iji fụ na obodo dị mma, nke anyị ji bụrụ mmadụ. Mana n'ihe a niile, ọ ka bụkwara Chineke ka a na-ayọ ka ọ na-enye ike ka anyị nwee fụ na ọlụ anyị na-aga n'iru. Ndewo. Ndewo Oriakụ Eze Nwata. Ụmụ ibe, ọkwa na ebe a ka ọkụ anyị nyụrụ, anyị wee na-awụsa ọwara n'Okwuakpunonu nke ụbọchị taa. Unu anụla na ntị na-anụ ihe aghaghị ka okpu ata. Ya bụ onye nwere ntị ya nụrụ. Ọ bụrụ na ị na-eme ihe dị aṅaa mana ị na-eje ụka, mee ihe ụka kwuru. Ọ bụrụ na ị na-aga nke ụka alakụba, mee ihe akwụkwọ iwu ụka alakụba kwuru, ka obodo anyị wee dịrị gị mma, dịkwara anyị nwa mma. Ana m ekele ndị ọbịa m pụrụ iche bịa nọnyere m n'ụbọchị nke tata. Maazị Ọzọụwa, ndewo maka ịbịa nọnyere anyị. Ọ ga-adị gị mma, jisikwa ike. Ndewo. Oriakụ Eze Nwata, ndewo maka ịbịa nọnyere anyị. Ana m ekenekwa gị bụ onye ọma sonyere anyị. Ana m ekele ndị ọrụ anyị kpara m aka n'igwe wee na-asị gị anụ gbana taa echi bụ nta. Ka emesịa.